ndị nnọchiteanya na ndị omebe iwu na Global African Network onye nnọchiteanya na ndị omebe iwu na Global African Network Oliakụ Bridget Anna nakwa President Care and Hope Foundation Maazị Ikenna Azọmchine ekwugo na ejikọta aka ọnụ wee guzobe oke ihe na ụmụ Onoli Ezoye Village n'Ibo na kansụl ime obodo Awka South. Ha ga-eme nke anụnwa iji wee fụ na ndị befa bụ ndị ga na-enweta ezigbote ọnọdụ ma mee ka nya bụ agụlụbụzara ebe ga-abụ isi ụlọọrụ ndị a. Ijikọta aka ọnụ nke a kpọrọ Private Community Partnership PPCP bụ nke ga-eweta ezi ọnọdụ mmepe na Anambra steeti. Ka anyị wetara gị akụkọ a site na studio anyị. Ka ọ na-ekwu okwu na mgbape ahụ, onye isi ya bụ foundation Maazị Azọmchine kwuru na ihe o ji mee ya bụ ihe bụ iji belata ahụhụ ndị mmadụ na-ata ma mee ka enweta ezi ahụike. Ka ọ na-ekwukwu okwu, Oriakụ Anna gosiri mmasị ya ịnọ na Naịjirịa hụkwa ịgbape ya bụ amụma ma kwuo na inye ezi ahụike bụ otu n'ihe so eweta mmepe obodo. Otu onye ama ama n'obodo ahụ, Comrade Chinwendu Nwogbo, onye anọchitere anya site n'aka Maazị Emeka Nwankwọ, kwuru na Maazị Azọmchine nakwa ndị otu ya bụ ndị na-egosi obi ebere nke mmadụ nwere ma kpọkwa oku ka enye ha nkwado. N'okwu nke ya, onye project manager Injinia Chigbo Ụbalọ ka ọ na-akọwa ọrụ ahụ dịka ezigbo ihe ntụnye nke Maazị Azọmchine nyegoro, kwuru na ọ ga-enyere aka wee mee ka ọtụtụ ndị mmadụ nweta ezigbo ihe n'obodo. N'okwu nke ha dị iche iche, ndị ikwu na ibe ya bụ nwoke Maazị Nnamdi Chine, Oriakụ Ngozi Nwude, Oriakụ Virginia Eze dịka ha na-enwe aṅụrị kwuru na ha ekurula ume ndụ ma kwuo na Maazị Azọmchine egosipụtara onwe ya dịka onye Chukwu ji ejere ndị mmadụ ozi ma bụkwara nwa ama ama na n'Ibo. Inyoche anya nakwa ikesa ihe ugbogo anya nakwa egwu ụmụ nwaanyị gbara bụ ihe ndị pụtagasịrị ihe na ya bụ mmemme.